before ga ekele onye ọzọ kelegodo ego bekee nwa agwọ ga-eji Igbo ji eme ọnụ jeje mba kelegodo m ị na-anụ ya ego bekee Adigbo one of Africa ihe awụ Saturday gwam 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 na nganga Igbo radio show ma ihe hapụghị omenelu mewe omenala hapụ mewala mewe omenelu kenede begi kelegodo ego bekee si ya nọ nwanyị ọma nwanyị Igbo ji eme ọnụ Saturday abịago ọzọ si gị hey how are you doing ịkwanụ keki esi eme ịghọta that kind of thing onwe ka esi wee chọọ iwebata gị n'ihe emume nke taa ịkwadogo idigo ready kwe mana ihe awụ keresimesi ka eme gị ihe a fada keresimesi na mọda keresimesi abatago n'ihe omume si na a ga-ewere n'ọnwayọ kpọbata gị nke taa na special level kind of thing in a what other kind of way yes ọka ị ga-esi mee ya taa ya ịbata were oche na ọnụ oche cross ụkwụ gị si yes abatago m na nganga Igbo radio show nke a ga-bekee na-ewetara m so that ihe niile m ga na-eri ọ na-aba m n'ime alụ na-enyekwana m udo na ọṅụ na aṅụrị yes mana chere godo face tupu akpọta gị debe gị n'iru oche agwara m gị agwasị na onwe egwu anyị eji kpọbata gị ama mma ndị kwaya adịgo ready ndị kwaya na-adịgo ready na-adịgo ready ngwanụ let us go there ka anyị mara godu na-adịgo ready ngwanụ let us go there ndị kwaya gịnị ka ọ na-eme aka otu ahụ na sajos cool go down based on na ndị kwaya na nwe ka ha si wee sị m na ha na-abịa wọtago na based on ha ka na-eme sound check ndị kwaya na-eme sound check I tell you na mkpọ ndị kwaya enyere m unu Monday nye unu Tuesday ruo na Friday bata na Saturday unu ka na-eme sound check kwaya ugboro dị ka m kpọrọ unu 3 times ọkwa ifuru anything ga-eme ka unu na-achọ ịdọ mmadụ n'azụ this season bịa stop it I tell you now sige stop it don't you be doing otu ahụ ka onye ịchọ iji uduru ma wee hie ọmụa it's not possible ngwa kwaya jike na jike kwado let us go there achọrọ m ịkpọbata ndị ya nọ n'iru oche yes cross ụkwụ ha a na-anwụ mmanya mma na-enye ha taa ọ na-aba ha n'alụ ebe n'elu ụwa nna asaka ngwazi biko let us sing in the song nke eji akpọbata ndị nọ n'iru oche tupu imewezi ọnụ gị ka o si sọ gị are you ready ka ọ na-ema ha agụ dị nwe egwu asakwa master anyị nọ na-emela anyị nkụzi that day o megide mgbe anyị nọ na-eme rehearsal based on naghị esi wee gụ dị egwu nwee one pinọpinọ gafee ịmago ka oyi ụgwa si ya dị na based on na akwara amala ya na ịghọtago na so kwa master soluzie pinọpinọ n'alie onye mere na ya mụsịrị dị egwu onye ka m ji wee na-asịzi gị ịghọtago na based on ọ na-esi eme postpone unu afụgo n'ihe m na-anya ọkwa unu afụgo ihe m na-anya kwaya are you ready a na-akọrọ m akụkọ pinọpinọ o tego ebido kọwa akụkọ pinọpinọ mana nsogbu adịrọ ka m hapụzie ya maka ndị kwaya sị na pinọpinọ ewewerego ihe ọwụ na-anọ ha n'isi wee larie ka anyị hapụzie akụkọ ahụ mana pinọpinọ na-emekwanụ agbamakwụkwọ taa how far nne ọ na-ejekwa ọfụma ihe ọbụla niile ị nere anya ya maka ya taa because ka anyị nwa ụmụ nwaanyị ị na-eto ị ya na-eche mgbe ị ga-eme wedding gị ka nwoke a ga-esi dị ole ọ ga-esi maa mma too ogo nwaalụ ihe adịkwa ya na pocket ma ọwụ ndị bekee ghọta ihe emeche ọwụ night that dream you imagine it n'ihi anya olu that day ya emekwanụ the wedding ga-ele anya n'ihe niile ọ na-aga ka isi chọọ ya makwanụ ka isi lụọ dị nlọ mgbe ahụ ọwụ ndị bekee asị na dream ọ na-enye gị obi aṅụrị ama m ụmụ nwoke a na-emekwa ụdịrị ihe a ana ama m na ụmụ nwaanyị na-emeche ya you just imagine how you walk down the aisle
Do you? I do. Do you? I do. Onwe mgbe ya pụta si I don't. Afụbe mebe asịrị I don't. Onkwe iko onwe ya mana afụbe mebe asịrị I don't. You do? I do. You do? I do. Another wedding ring. So taa wụ your wedding ana masị gị happy married life in advance. Only na-eme anniversary. Happy anniversary. Ihe ọbụla ị na-eme taa. Happy ihe niile ka m na-wish gị. Long life and prosperity. Asa ịma based on ka o si wee dịlụ m last week ụmụ iyo just na-asị na mgbalụ mgbu menụ na-amụ m amụ by that last week mana ka m gwazi unu nke bụ eziokwu testimony ka mmụọ jos buru bịa n'ehifie hey! Obi na-asọ m lịlịkpọ obi na-asọ m lịlịkpọ obi na-asọ ịmama Chineke na-eme mkpọrọ ngwa mechiere m ọnụ mechiere m ọnụ ihe ị ga-eji emechiri m ọnụ awụ na asịrị m kwa ya pụta ya na-akọ akụkọ pinọpinọ oru ugbu a akụkọ pinọpinọ ka ị chọkwara ịkọ ama m n'ihe ị chọrọ ịkọwa akụkọ pinọpinọ oruzie ugbu a obi atọwezie gị rịkwọ na rịtọ maka na ị chọrọ ngwa kọwazie akụkọ ahụ ka mma na pinọpinọ aga adị n'ime ya ngwa kọwazie ya based on onosi wee dịlụ m last week ebe isi m etinye na pinọpinọ na ya ngwa based on check mba ka m kwuo ihe m kwuru ka ị ghara ichefu ihe m kwuru asị m gị na mgbe m si kwa ya bịa gụọrọ m abụ isi na pinọpinọ mere nke a mee nke ọzọ kwa ya masị soro pinọpinọ ma nke ọzọ olu ugbu a ị chọrọ ịkọrọ m akụkọ pinọpinọ ka m ma na akụkọ ya ka ị chọrọ ka ị ha asịkwa m akọ na mana isigo n'obi na ịkọcha akụkọ a ma pinọpinọ anọ ya nsogbu ya dị ngwa ọ ya ka m na-agwa gị already to be forewarned to be forearmed nsogbu ga-adị so based on onosi adịlụ m ụmụ Chineke ibe m hey ụmụ Chukwu sorukwanụ m kene Jizọs n'elu ụwa based on that nwa m na ya nwere business transaction fail unu ịghọtago na based on onye nke ahụ na ama m mkpọbazi afa na mkpọkwa afa na-eme anọ headline ya emekwa tata so achọghị m ịkpọ afa mana ọ bụrụ na iso last week ị ga-ama by complain niile nye so based on that my business partner burula ego mgbafuo ịghọtago na so n'ime izu ụka n'ime midweek kwa ka ọ kpọọ m sị m iwe m adịkwa n'ọkụ na onwe ka o si dị so m send account number m sendịkwa ya mpi so na-echekwa ka ọ kpọfekwa m ọgba m return so ya ka m ji wee buru testimony wee bịa tata ụmụ Chineke soro m too Chukwu akwefughị ihe m kwuru pinọpinọ abata anya na asị m gị business partner m na-ekwukwa okwu onwe ọka ị ga-esi kọcha akụkọ a from A to Z ma pinọpinọ agaghị adị n'ime ya ịtụgharịara aha ya ugbu a si na business partner mụ na ya nwere biko gwazie anyị business one ka gị na this person mega ụmụ ibe ụmụ Chukwu gị na onye kemgbe ị biri bawa ụka testimony awa ijewego ụka ugbu a testimony awa ka nnọ no ijewego ụka ugbu a mana kamgbe m mata gị Fada Nwiyo gịnị Chezogo Parish Priest Daughters of Zion International ifugo so business transaction mụ na ya nwee dị failed bụ na ịghọtago na based on that business na gịnị based on that particular business based on gịnị okwe m agwọta kwue ya ka m nọ ya buying and selling ihe gịnị a na-aba ya nsele onwe ha special transaction stock exchange I transact stock exchange and chinos palliatives nganga palliatives nganga na Hot 93.3 FM ihe anyị wetara unu every Saturday palliatives nke a there is no holding bata come and take out of it ọwụ nọ gwam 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 ọ dị ọwụ nọ okwu ntụgharị ọ dị mana nke taa ihe ute gị bido na-ege nganga Igbo kwa ya ngwanụ let us go there taa ka ihe menye godu let me see ka hapụzie ya na the normal thing mana ị nwekwa ike inwe ohere taa ịkpọ anybody chọrọ ịkpọ kelee ya ịghọta maka ihe awụ Keresimesi 08182426591 ka anyị bidogodo already oge adịrọ ọnụ na ka anyị bido already so that onye ọbụla achọkwa anyị bata ka achọọ m ị na-anụ otego mkpọga unu abata m nweta m unu taa ka enye mmadụ niile ohere
iji wee bata na nganga Igbo Radio Show nke a gwam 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 ebe a ka anyị na-enye onwe anyị gịnị obi aṅụrị aha so ịbata ịsa ajụjụ anyị ga-ajụ gị enye gị palliatives ga-aga ụlọ grupu ndị business partners ịkpọ your business partner ịkpọ your business partner hotelu stock gin na polo ọwụna grupu ụmụ Chineke dịka mụnwa eso m na ndị nke Chukwu ịbata anyị eme otu ahụ ị na-afụ m ịnọ na grupu anyị ị na-afụ m ịnọ na grupu anyị gịnị onye ewe onye ụwa mụnwa me Nwachukwu like daughter of Zion na-egi na ịkwọ ndụ nna ihe so gị kwuezienu ọ gị nwe ọnụ gị na so I cannot stop you ịghọta mana ma jụọ gị nwe iwu agwago m gị na ụmụ nwaanyị na-adị enwe dream ị ka na-achịgharị ụmụazụ so I don't know mba sorry business partners so na-etinye specific na-emebielu m company o nwego mgbe iwe just ji wee chee echiche maka mbọchị ahụ ka ọ ga-esi dị ka ihe esi na-aga n'ụzọ ịba n'ime chọọchị fada sị gị do you don't ichego ya eche like ọ batago gị n'echiche atọ. Okay, thank you very much accurate timekeeper panel of judges my co-listeners and my business partners. Co-listeners gị nwa n'ebe a na-eme ihe a na-achọ co-listener iji eme gịnị aka nwere na-eje mara business partners and prospective business partners ndị aka ya ndị mụ na ha ka ya enwe transaction ịghọtago na so na-ekene onye ọbụla na ịghọtago na based on ajụjụ ejo m na-asa na m echenubie n'echiche well the first echiche m na-eche kịta anụnwa na-abụ unu ga-esi wee dị ụbọchị a ma ọ bụrụ na ụkọchukwu pastọ ụnụ ụka ahụ a eme pụta wee jụọ o nwere onye mma ihe mee na nwiyo na pinọpinọ anụnwa na ama njikọ ha ọnụ dịka di na nwunye asị ma ihe ga-eme that day na people kali na number kali list kali so the whole church the whole church anwa mail ya publicly ebe a ga-emegodi the team na ka ihe ahụ ministry ga ahụ Daughters of Zion International. Yes, ebe ahụ ka anyị eme. So ụmụ ihe niile aka nnesịrị anya wee sị na mmeteki the pontifical order based on ụkọchukwu osebụrụ ụwa a nomine patri. Ghọtago na July next year ordination proper. Ifuzie m after July itinyeze fadiyo. Onwere ihe eji na onwere ihe na-elite n'ụwa anụnwa bụkwa no vanity. Ịghọta ebe nsi abịa asa. Onye ka m ji wee sizie no. I'm losing my life ikpeazụ a na personally mụ na my God akpagi one-on-one ịghọtago na personally na next year jechie fada but say you don't talk too much and that time you don't talk too much ọmụke na asịsị fem no ọkụ na afọ ọmụke na asịsị fem oya fem pim sheri Hello. Hi. Hello, Adigbo nwanyị ọma. Nwanyị ọma ana m ege gị. Adigbo nwanyị ọma. One and only nke gboje m ọnụ. Nwanyị. Mommy, na n'onu nwa. Mommy. I work for you. You do too much. Ati nwere m ọkụ for go ahead. If you get not this people be careful. Be careful. Na-agwa ya ka ọ na-anụ ya. Ọsọ mụ na go. Ọ bụla a na-ekwete m na kansụl ụkọchukwu a nchọ idechi. A ga-esi na-azọta akpọrọ gị pụọ nọ. A ga-esi na-azọkpọrọ gị pụọ. Okwere ya nwayọ. Were ya nwayọ. Mommy, ka isi ekwuzi. Sweetheart. Happy Christmas, darling. My dear, Merry Christmas and Happy New Year in advance to you, Norma. Uzoma from Krikri Town. Uzoma from Krikri Town. My ụzọ. Ụzọ gị hapụ ụzọ ha. nke my part. Ọ sị gị wee ya nwayọ. Take it easy. Go ya ọfịfụ go ya. Ụzọ nzi eje n'igwe. Ụzọ. Hapụ nwoke a na-achịgharị ụmụ nwaanyị everywhere. Ọ sị na business partners. Transaction. Amakwanụ m ihe eji business partners eme.
si gị ka m nye gị okwu ntabi ile a ka mma onwe ike baa ya na ntị ya ekwu ya ugboro 4. O tiela oke mkpu. Don't worry, ọ dị very very simple. Nke a sị ọkwe na anụ. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu arọ Chukwu. Asị m ụlọ ụka. Kwee ya ọzọ. Ngwa ugboro 4. Let's go. Ụkọchukwu kwuru okwu Chukwu. Ụkọchukwu Okechukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ebe Gwam. Enyego m gị expo ugboro 2. Chọkwa ka m na-enyezi gị expo all the time, Ngwa ka m kụzie ya one last time ofu ugboro. Ga-ekwuzi ya ugboro 4. Asachọ m ka stress mommy mo. Ụkọchukwu Okechukwu, kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ngwa kwee ya ugboro 4. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu Sọlị nne nwaanyị ibe m. Ama m na ihe enwetakwa ya next Saturday, ọkwa ma. Thank you very very much. Daalụ nụ. He who fights and runs away lives to fight another day again. Asacha ka m gbualụ gị ọlụ na. Egbualụ m ọlụ eji m go. Nne anyị onwe ka ụmụọma si bata ebe a. Pụtago na ị na-enye ha treatment asụ ụmụọma. Keke ya esi wee fụnegodo onu nwa. Ihe enyezie ihe ndị. Ị na-akọlọ m na ụzọ enwe maka let me not answer you. Hello, ekponye. Ehihie ọma. Ọmụala. Biko ka m sokwa mụọ anwụ adị ama ego na-apụta n'ime ya. Onye isi chekwa ka ego gị ga-esi agbagote. Mba achọ m iburu na milibili ka m ji chọọ iburu ya biko. Mba isikwa otu m si nwa ka akaụntụ ya ka o si na-abata n'ime ma akaụntụ biko ka m mụkwa ọzọ. Ego ole ka m nwetara ugbu a? Chai. My darling, my sugar pie. Clinton. Gịnị? Onye na-eme ndị bata ịgba asa. Gwazie m aha gị biko. Ifugo onye ya na asam ya titi no me. Chibaiki na-ekwu na. No, Cha, God forbid. Mba. I can never cheat on you, baby. No. Hapụ nwiyo. Nwiyo na-atụ anyị nye m confusion. Obodo. Ama m na-eri ime nye m change uche m dị ya. I dey tell you, my change efukwulo. Na bus stop ebufekwu gị. Iwe ego si na o siri mmadụ ofe. Nke ahụ ụbọchị eri ka o siri mmadụ ofe na ọnkwara ofe o siri ya. Ihe mmadụ ahụ. Naanị gị, only you. Adam sure. Multiple messages. Eziokwu niile. Bulk SMS. Adam sure, happy onye a na-akọ. Iche na mmadụ niile dị ka gị. Bụ na-esigwa gị ya na epushiri ya tu mmadụ 36. Sweetheart. Asa ma trust na. Ekwe ma amasịkwa gaghị trust your own baby. Maka gịnịzi ama m na gị nwa adịkwa ka onye a. N'ebe kwa. Atrọsụrụ m gị. Nke ya dị iche na nke m na. Oh yes. Chibaiki nje. This is ị na-anụ Chibaiki ọ dịrị onye a na-amụta n'aka ya. Ego, I put it to you now. Na eju onye ahụ jụọ ya adịa watch ya. Just jụọ ya ajụ. Ọ gaghị ajụ. Ọ gaghị ada ya. Ụdị ndị a na-abụ ha ruo ngwa school. Chibebe. Ha ya ege ntị na school ha. Si ka izizi kiuyo ka esi eme ihe a. Ọkwa ịghọta. Okwu ntabi ile ka m menye gị nke a nyere nwaada ha. Okwu ntabi ile gwa. Ọwụ gwam gwam gwam. Gwam gwam ka ị chọrọ. Mba, chọọ m inye gị gwam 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 gwam. N'ihi onwe ihe enwere maka translation.
maka nganga Ogogodi Igbo. m anya na ọ ya adị Ngwa ya. nye ya chibai ama m na ọ ga-enweta ya Ogogodi maka ma- gị nwasị na ọ ya ada achọ m ka inye ya ka o mee Onye gị efu na-abụ. ihe ifele. Onye efu na ebe ọ nọ bụ ịwụ aka international. Sweetie m chere ka onye gị dị ya ka onye gị dịrị si ngwa. Ịmana mụ na gị naanị ị nara ụmụọlala lụọ so mụ anyị etiwagodi gị azụ bayarị nakwa ịghọtago. Mgbe onwere na mma asụlụ gị ya n'oyibo etụgharịalụ m ya n'Igbo. Ịghọta na? Nganga Igbo is my favorite radio program for the year. Chibebe emela otu ahụ na ọkwa ịma na ịwụ my sweetheart. Ị na-emezi ka obi aṅụrị na oho nwunye ole ihe na-atọ gị? Gịnị na-atọ gị? Mgbe mma amụ amụ bụ mgbe ihe ebido helo anụmanụ ihe na-ekwu ọ mgbe aka mma amụ amụ. Ngwachi gbalie biko o. Kwee ya ọzọ. Mpa gee ntị. Ọ bụrụ kịta asa pounds and dollar ikwupụta ya ọsịsọ. Mee ndụ gị na ikwugharịa ya. Ya jealousy. Why you jealousy? Iwe m na mgbakele gị. Mpa na ewele ya Nganga Igbo is my favorite radio program of the year. Nganga Igbo. Nganga Hausa. Abụ na ọ na-agbalị n'ụlọ nwetara ya. Gaa n'iru jari enwela nwunye ntị. Nganga Igbo wee emume na redio m kacha mụ n'anya n'afọ a. Ọ ya na. Kwee ya ọzọ biko. Nganga Igbo wee emume redio m kacha fụ n'anya n'afọ a. Ijie. Oh yeah, no. Hey, Tom special. Oh, sweetie. Hey, honey pie. Come mezele wi yon Tom me kala me. Mama, ya kam biske ya zia ke si eme ya. Ngwa pora your last digit, oh. 33. No, 11. Ima housing call what 33 call 11. 11. The number on there. 1111. On the face, the big bagger face. 111. Don't worry, I'm going on our platform hanging on WhatsApp. I said no direct message now. I'm never talking. Yeah, but that time never talking here. So why did I can with the palliatives? Skin up batani high name, make an with the palliatives. Nka how wording so. Oh. Sweetheart. Oh, Makagi, Yedikagi, my Yedikagi Yakolam, my love, my darling. One of that. Yes, I'm again. Sinos or poor. One who's a block of Gamma. I'm not going to be able to cockroach and we na cupboard, they ought to start to suck a man to sally. You're serious. All right. Bye. Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Nga wu gwam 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 ka ine wedere gị ha. Sigi ka nwuru mmiri na anyị na-abịa. Nganga Igbo. Anyị nwere MC Honey n'ime yard. MC Honey bata n'ime ogbe. Si hey, unu nwanne m nwoke nwanne m nwaanyị ka mmara ihe unu na-eme ebe a. MC Honey Yos. Ngwa tinye mmanụ anwụ n'ime Nganga Igbo radio show. Gwakwa ịghọta. MC ka anyị n'ọnụ gị na. Ndị ba ya ekene m unu. Ọkwa MC Honey aka onye mmemme. Aka Denzel Anambra. Okwe nọrọ ya. Aka No Money No Romance. I like him ka tọrọ m special. The well of Mary bonus. Ịghọta. Take away. Yes. Ọbụla akị ọnụ nke a na-akpọ ịṅụ asọ mmiri aka Kiss. Ka ị na-apụ n'ụlọ enye gị nke ị ga-eji jide ya ezu gị for the whole day. Yes. Biko kwe nke da cheers obere nke ahụ isi na no money no gene. No money no romance. Chibebe m.
wee na-ebusa gị Ew. ọ bụrụ na gị na ụbịam ka na-adọ shet 50-50 Hey, ọ bụrụ na gị bombon. na aga na-agba ofu position Bombon. ị ma na bifo ata gị kis nke a na-akpa akị ọnụ ewe tishu dobe n'ọnụ ajụọ gị nsị na lipstik mficha ị ga-egotekwa m mana onye isi ka mụ ajụkwa gị based on ndị ọ na-abịa enye ego moto ma ha abịa na ka ị nwere ike ikwu maka ya. Ọ ga-he. ego moto abịa na ọ dị n'ụdị ọ bụrụ taa ka ụmụ ife a mewe bọta ịnechazi ma ndị bịanụ ma ndị abịarọ nwa ihe ma oji bịa ma ego ojiro bọta ịma ihe niile bụ ọrụ. Ị kara iji ego moto ego one ka o nyere ego moto. No, ọ dịghị important ego one moto enye. Ihe dị mkpa bụ na enyere ego moto mana emesịkwa n'ikpeazụ the failed transaction. Maka 1,000 ka eji kụtalụ mmadụ isi abụ Hey. You see it now? Madam bụzi onye ji dị ezinụlọ madam ndị ahụ di ya si na nwunye gba foreign perfume ejirekọrị mma nwoke amaka chefu gị bụ abụrụ onye nwe 200 naira last card agaghị 100 beans 100 Nwunye yo ị na-anụ ya? ije ga gị ya shie ya ọ bụrụ na ọ blow ma ọ kickboxing Unu akaligo m unu Tell him. akaligo m ma headbutting ka ị na-ala gị na-eshi ya ka nnabazie na parish m. onye dị mma mmadụ adị mma n'azụ bụ arụrụ nwaanyị nwere ezigbo ukwu Ngwa MC Honey ọ dịgo mma ọ dịgo mma MC Honey patuo hey speed adịka too much be coming down MC Honey ịma na ndị be anyị na-anụ olu gị ọhụrụ otego anyị mega gwam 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 anụbụ olu mmadụ mana anụgo na gwam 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 nke Satọde nke a wụ special palliatives anyị na-enye ndị Igbo anyị mana anụgo unu gị taa sị gị ngwa gwazie ha ọfụma onye ewu n'ihe ị na-alụ. mụnwa MC Honey aka mana Denzel Anambra aka onye mmemme aka no money no romance Sị gị na eke erika abụ comedian bụrụ MC bụrụkwa presenter ngwa comedian nke ihe a ga-akpọ comedian n'olu Igbo n'ọrụ Igbo ndị na-eji ọnụ wepụ hypertension wepụ BP inwere n'ụkwụ inwere na mkpịsị aka ṅụrụ mmiri mmemme ndị na-eme ụwa na-atọ ụtọ just were obi aṅụrị ọgwụla ụwa na-agba oringo onye oringo ga-abịa ụwa ọzọ MC Honey nye anyị just one comedy. tata World Toasting Day Nke a ga-atọgodo nwunye o separate. ụmụasa n'aka MC Honey you're so handsome you're so handsome adịm costly adịm very cheap just ga kwụọ ụgwọ na Radisson Blu Eko hotel and blouse Need cheap. adịm very very cheap Wite ebe a niile ị na-akpọcha ha ya mana asa chee ọ ka na-eje ọkwụbe. so emechazie mụ abịa jezie m time iji wee chọọ m bịa ị ga-etren m n'ụdị wee chaa wee kụọ ya national cake agwụgo na ụmụnne m na-ekwe national cake nọ gị n'akụkụ. ihe mere ndị Naijiria ji pụta mewe demonstration mewe protest ọ bụghị ịma ndị ọcha na-eme asị ya na oge nke anyị elube na ọkafọ na ihe bọta anyị kara a na-adọga especially ndị be anyị ụmụ afọ ụmụ Igbo a na-adọga mana ihe mezi ụwa anyị wee pụta ọgwụ nke anyị agwụgo national cake agwụgo ihe anyị nwezi bụ Hot FM 93.3 kwe ọzọ FM 93.3 ị nụrụ ya shawama nkwobi nganga Igbo nke national agwụgo ọ gwara asị gị na onye na-eche nke national anyị ekwezi na and opinigwe ya na yozo opinigwe na Christmas a ya si n'elu gbara anyị perfume ihe dị onye ọbụla n'aka si national alert Chineke ka nke onye ọbụla n'elu primera ya n'aka onye na-eche national cake ọ gbarigote ọgwụgo mana nke ka afọ ọwụ nganga Igbo radio show na Hot 93.3 FM anyị kega palliatives mana ka m jigodo gị nwe ihe anyị jụrụ onwe ihe m jụrụ onwe iyi ọ na-akọ ihe m ama ha ka ọ na-adị eme so I'm not surprised ama na taa wụ Saturday ụfọdụ ndị mmadụ na-eje agbamakwụkwọ ụmụ nwaanyị ọ na-adị amasị ha mgbe ha pere mpe a na-eche ka m na-etogota mgbe m ma alụ di mgbe m ma aga lụọ di ka m mesite egwu gbaa egwu gaa n'ụzọ mee nke a si di m yes I do yes I don't ama m ụmụ nwoke a na-enwechi ụmụ ihe ndị a anyị na-enwe but ị gbara Nigeria nwere packaging for everybody Nigeria nwere list for everybody mụnwa owite na koboko na bulala
go with it, we go to my own destiny. Okay. By the time we take your doctor boss, I don't say if you marry him nature. I don't take it with them again. I'm not job is in number, but that's an in a no say. So you went a plan. You were plan over you were Nigeria were planning Kehichi. I tell you. The mention him, you know, is part of the thing every time. Je go to Akoko. Je just Akopota. And when he feel is here, he just with other bank. Will bank manager. I want on that bridge, I got package for 6 months. Nigeria is said to go to Nkegi, but what that's competent and determination. Like when Lexus Buffet now the motor when a man 20 years and go. Private jets come ready. And I see notice at the time in Ajo when you got fucking a battle, no couldn't lose no take it jebere. So I make all this plan will plan or tag him and then the challenge then now one general draw or the chat. But you know, the more in the total with him and there's Yoku, when you get Yoku number, you wear your own channel. Ijinwai. Ijinwai. When me and you hypertension, BP, natural diabetes, I know only family mailing her 80th birthday, and I said, "I'm going to BP before me." But more than one or just 15 minutes, and see, I was ever have your test. They test everything and natural go. Go be angry. Ngwache kain na ndi ba anyị kwe maka o tego hapụ ga anyị. Hello. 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 Hi. Igbo. Nwaanyị ọma nwaanyị eji eme ọnụ. Ada eje mba. Pounds and dollars biko no. Nwekwa onye ọzọ na-awụ sọ naanị m. Eziokwu ka ị na-ekwu enweziga gị nwa onye dịka gị. Onwekwa. My darling nke kwanụ. Anyị dịkwa mma kemgbe ka m gbawara mbọ ka m sonyere unu maka unu enwetago onye ọ dị ka ọ dị unu taa. Akwa ifugo ya na isi ka wetekwa onye a ka abịa nyekwa gị obi aṅụrị. Nke a wụ MC Honey. Na-eso oke esi ahụ ude na atọtụ onye ga ya na unu atọtụgo ya taa wee gbasazie. MC Honey kwee n'okwu na ọkwa gị ka ọ na-awụnyere. Ọga anyị ndewo. Nne ga-efe ije bi na weekend a ọ bụ azụ ndụ kọcha maka ị na-ala ka Hey, mommy, nwa kwasị no one toasting day. Only brother from another mother. Hey, mommy, kwasị no one toasting day ka mụ toast zie nu gị ikpeazụ. Mmadụ niile ka ya na-etoast wee. Onwunye mmadụ. Ema na onwunye. O kwere na onwunye. Onwunye mmadụ anọ. Ya mata ihe a mere last week ka na-egbu gị mgbu n'obi wutuo n'ụlọ ọkwa na-adasị ka iwu wutuo. Mba, agbago m refund. Ọ na-afụ ya ezigbo ụfụ. Agbachiyatago m refund. Ọ ga na-afụ ya till the end of 31st of December. Onye jiri choose ya for 2020 ya na akụrụ ọsọ. Mba. O nwekwa ike ebe a echiago m ego m. Ebe ka ọ na-enye gị ego gị asị ka ịtụrụ. Ego m echiago m ya. Iwu ya ka na-enwe iwe ego ahụ agbapịa na ụta niile anyị tara gị ka na-ebute gị. Amụgharị gị amụrụ ya bọọnụ Igbo nwaanyị ọma. Nwaanyị njem ọnụ. Maka oge ekeresimesi anyị ga-eji eri rice. Nne ihe niile akwadogo m already egogo m rice go stew go chicken go ihe niile eji eme the Christmas ngwa ka imesie ka ịbịazie n'ebe m ka eme ya ọkwa ya abịa. I close you nwaanyị ọma yes ka ejikwa na-emekwa the palliatives ka nye gị ofe ihe ị ga-ejikwa mee the Christmas so that olue n'ụbọchị ahụ nke Lexus mba Ferrari oh no Lamborghini nke ịchọ ka ọ bịa bụrụ gị from ebe gị nke ọbụla ọbụ nsọfala ọbụ ụkwụ ka eji aga maka agaghị abịa mma chọkwa m ihe ga-enye gị stress ya ba moto yes esi na-ekwu na-eme gị yes ịghọtagonu na asụda ị na-abata ị na-alịtụ afụ na queen na-abata n'ebe m ọ ka nye gị ofe ihe ka iji wee weta palliative anyị ụnụ nyere m ka ndị mama ga-agbalị m nketa unu na-eme nke ụnọsụ gwam gwam ka nke ụnọsụ gị mba nke gwam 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 anọ n'ihe anyị na-eme taa unu nyere m ka m gbatị ya m nweta nwonu ome nwetaghị m jiri nwayọọ lara unu azụ iwe nwayọọ na-eme hello just go wee nwayọọ cut with the phone just smile hello onwe
Nke a okwu ntabi ire ngwanụ. Ihe enweta ya hapụ. Ụkọchukwu Okechukwu kwulu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. O wee bụrụzi ugboro ole ka a ga-ekwu ya? Kwee egboro 4. Fast. Wow. Okay. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ụkọchukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ma ime nweta ya ka gịnị mekwanụ? Yes, na inweta ya jide ya ne ya jide. Take it. Yes. Ya ka m ji maa n'ihe niile akwụrụ n'ụgwọ gị mgbe ijiri akwụkwọ na ọwụ for nothing. Nne egwa anyị nọmba agwụrụ ya akara ekwentị gị. 139. Ịma ka anyị si eme ya kwenye na platform anyị na WhatsApp. Ama m ya. Yes, ihe enweta ya ebe ahụ. Ọkwụ na-agbanwebeghị ya maka enwe nke m ji ọkwụ na-agbanwebeghị ya. Mba, for what? Steady 247 all the same number. Ọdụmma nwaanyị ọma. Yeah. MC Honey ka nọkwa n'ụlọ. MC Honey. Ka isi nwetagodo aha sef? Ka ihe mee iji baa onwe gị MC Honey? Ọ tụrụ ịfụnanya na love ka m ji nweta MC Honey. Onye ihe anyị na-ekwu na-atọ nwunye o separate. Mba. na-eme imagine na onye ga-eme a na-anọghị esi wee saligodi madam wee kweta na ọ na-eme na madam wee kwetazie ịgba alụ klọb ya bọọlụ cheke na mkpọ gị mgba gị na idungodi na ọnụ nwoke na-agbagode somele na onye ọbụla ọ nweta bụ ngwalikọ. Right from time enwere m ntụpọ niile. So mgbe eji bido ịma na ihe dị ize na ịgba asa na inweta asa two different things. Ozugbo atụrụgide ice cream advanced lecture. Izigide ice cream na promise m karị mana ịma na onye ọbụla nwere onye nke ya wee dapụta Chineke wee nye m Ogechi. Ogechi kama Ogechi kama Ugochi nyere gị ihe kama Ogechi. Enwetara m Ogechi mgbe ụbịam. Ụbịam na-eme ishevin. Ụbịam ribiri pilo. Love is sweet. Nwaanyị a na-akwanyere ugwu. Nwaanyị bụ ụbịam mụ na ụbịam na-anọ. Mụ na ụbịam 50-50 ọkụ mbụ ya ikpe. Amabunie ya mha gị acha na m emeri gị ọ nachi ya takwa. Ogechi wee bịa wee dozie things. Ịghọtago wee dị iche na ndị ọzọ. Ya mere aha ha jiwu Ogechi. Ogechi Chukwu gọzie gị. Okay. 08182426591. 08182426591. Ama na ndị anyị na-agbalị kwe bata mana. Continue. Based on no nwere ka nsi nọdụ na compose something ihe na-ezi m ozizi emozi. Achọrọ m ka ị na-enye m backup. Okay. Wata na ọmalite egwu a nchọ ego na. I nwere ike buru oke a first. Ngwa bulugodi call a first. Hello? Hello, Iyoma. Iyoma to you. Dawolu. Adambi wodo. Beko kade. Udo dio. Anagakwa? Ọfụma, yes, ọ na-aga. It's time for you, cacao, ompa, choi, meow, siren ka nna gbulu gị nke ikpeazụ a. Onye mpacha eke ni a na ọ mkpọ gị ngwa gị Italian man mụ ada ego n'ilu n'ogbe na. Nnukwu mmadụ ka nnukwu arụsị. Oke mmanwụ na-eche onwe. Mpakwa ngwa jos bulu pound sandal, jos bulu flat na bedroom kitchen and parlor. Biko ka ghara ibu maka ahụ eko ka dị gba m okwu n'eze biko. Anyị nwere MC Honey na obodo. Onye obodo. MC Honey. Ehihie ọma. Onye ichie okpu mme ekene m gị nke iji eko akọ na gị. Na ihe dịka ya akọ n'ụmụ Igbo. Mbọ ma nke ọmụgo onye ọbụla. Ya dịka eche maka eche anaghị agwa agwụ n'igwe. Steady. Ụzọ gị adịka ụzọ mmiri. Ọfọ. Mmiri enweghị emeghị. Ọfọ.
na Christmas a isi ụlọ nke ị ga-eji gagharị ma nke na-agba na mmiri ọ ga na-agba na mmiri na-efe efe. Maka oge si ka m nye gị palliative o. Ka m gbaa gị nke mma agbakwa gị gbasie gị ike o. Mana ọ mana ị ga-enweta ọsịsa ya. Ịdịgo njikere? Adị m ready anytime. Igbo si na ụra ga-eju onye nwụrụ ọnwụ afọ. Onye nwụrụ anwụ ụra ga-eju ya afọ ka ihe ọ pụta. Ụra ga-eju onye nwụrụ anwụ afọ na echiche nke m otu nta ghọta bụ na mata ya n'isi n'ọbụla biko ka ọ ghara ibu m aka biko. Gbalịenụ na ọkwa na-agbalị already. Analikwala onwe go maka ime wụọ aka nke ikpeazụ. Ka ọ ghara ibu m aka biko ka ọ dị. Ọkwana ka ndị ali ego. Si gaa agbalị. Onye nwere anwa na-ekwe hapụzie o. Mkpebi mgbe ọzọ ga-enwetazie ya. Ọwụ maka ndị fenti na National Assembly eri ego eje fenti ya nwoke ụdị a na-ekwu onye nwụrụ nwụ pee bụ nke a na-ekwu maka. MC Honey, it is too much. Ehihie ọma. Ehihie ọma. Ego bekee. One and only kwa o. Inweta onye ọzọ si gị n'ahịa ya ego bekee kpọọ ya taa isi ya where is your NAFDAC number? Fada nwunyo. Nwunyo na ebe a nọ. Mami. Nwe ebe o jiga. Fada nwunyo. Onye nsọ n'elu ụwa ịnọmine Patrick. Ka. Espiritu Santo. Fada nwunyo. Imu ya bụ Santo. Onye nsọ. Espiritu Santo. Ka anyị n'ihe. Mami kekwan. Onye mechi ikoro gị. Mami gị. Mmadụ na-ewu mami. Onye mechi ka ị na-akpọ mami. Onye mechi bụ ya. Akpọfego gị bus stop gị. Agwara m gị agwa ọkwa ihe ụmụaka ga-eme gị n'obodo a. Egwuchago m aja n'obi m. Gịnị? Egwuchago m egwu ahụ. Maazị Onyema. Onwe ka nwunye o si wee na-ego anya na-adịghị mma gaa n'ụlọ ikpe nọ na Ikorodu gaa gwa ha ka o si eme. Ị na-akpọ maazị Mọmi ka o si eme gị. Hapụ ya na o meta ya atọ ihe n'anya. Ọ nwụta gị ihe. Amara m ụmụ eme ụgbọala m. O nsogbu adịghị ma ihe mere m. Unu ewere iwe nwee ihe m chọrọ ikwu. Ihe gbasara maka Ikorodu garage yesterday. Ihe mere ebe a yesterday abụghị ihe dị mma. Ihe ndị paspọtụ na ndị ọkada hapụkwana ihe bịara chọbata ihe ọzọ. Ihe mere ebe ahụ ụnyaahụ abụghị ihe dị mma. Ihe mere ndị mmadụ ụnyaahụ nke abụọ na-akọrọ m nke m fụrụ n'anya eyewitness. Ọsọ anyị gbara ụnyaahụ mmadụ na-ewere m iwu napụtara m n'ụtụtụ a ịbụ ka shọp m si ego imeriti gbara akụwa. Mgbe niile ka ndị Ikorodu sorry. Gangi Igbo radio show na Hot 93.3 FM. Nwanne ifugoko asaghị chetago m ya na based on ogwu ansị gị na-aka iwas ka achọrọ m ka ị na-enye m background backup. Let's go with ya. Ọcha ike na oge lugo bata n'ime nganga ka anyị kpọrọ ime ndụ. Verse 2. Oge rugo 93.3 Ịkọ na-adọ oge rugo ngwa bata n'ime nganga ka anyị kpọrọ ime ndụ. ime ozi ebe niile ihe niile ebe a ka ọ na-eme.
asa cheke ọfụma. Yes. Ọ bụ na m follow my destiny ọfụma. Oge nekwanụ. Ka ebu Wizkid, ka ebu Destiny ga-eri kanụ na. Ka ebu Flavor, ka ebu Fino. Check go there now. Ịga picture go ha picture ha ga wufwe ho fe be like. Studio na meye mmemme. Davido ya na ayom for collab ka feature check it. We yo. Voice Egwuregwu abụrụ obere voice. Voice eji shift to ATM box na tobe. Dịka okwu a ka anyị eburu last anyị abịala wazie o. Voice eji eburu ATM box. Maazị MC Honey. Chai. Mbaka na-akpọ gị MC mmanụ aṅụ. Biko, ngwa just chịkọta ihe niile maka gị. Ka isi eme ọlụ gị, anything ịchọ ka ndị Igbo anyị wee mata maka gị ngwa kwuo ya last. Abụ m comedian, bụrụ MC. Ka ụdị event ọ bụla ị na-eme, or housewarming, traditional marriage, ịgba nkwụ, or wedding, or child education, anything but through MC Honey. Esi mba yechapụta nya. Mụnwa this week I sign a contract. Akwai nọ na Instagram. Yes, Wanye ha Instagram handle gị. Instagram na Denzel Anambra MC Honey. Denzel Anambra MC Honey. Denzel Anambra MC Honey. Ya, ịchọ enweta MC Honey. Ịchọ aka igwe m 080-779-77272. 080-779-77272. 090-1551-0510. I just signed a new contract with Inti Suzuki. I'm the brand ambassador. Okay. Ọdịmma. Unu anụgonu ya. MC Honey. Ịchọ enweta MC Honey ọka iyi. Si nweta MC Honey. Ngwanụ nke ahụ nga nke Igbo si gị na ọ bịago n'omume ọgwụgwụ rada ọwụla ka anyị nọzi ha. Mana anyị ga-enweta gị na Tuesday. Ịpụta na Tuesday just tune to Hot 93.3 FM. Hot 93.3 FM. Ego bekee na-asị gị ndo udo rada nọdụ na mma ihe ọbụla ime ga taa. Echetekwe na Tuesday ga-awụ gịnị 22nd? Yes. Siela ise ahụ chetekwe m o. Gbuo efe ahụ chetekwe m. Ọ na-asọ m nsọ ka ọ dịzie mgbe ahụ ego bekee si gị nọdị mma. Nwiyo bụ afa nwanne chọm na Facebook, Instagram, Twitter. Nwiyo ebe ọbụla ị chọtara m nwanne ya lụọ ebe anyị tụọ aside na ụmụ aside niile nwanne bewe ijeli ofe akwụkwọ gị ngago ka emesịa. Nganga Igbo. Ọsọ pụtụkwanụ.